Ornazaram Kansabia. How about you so? You are more than a man. On more than a man. How will we can or rather me go down? I smoke and a while when you go. How will we get the Malamu? I can't walk with your child. I want to say Jacka to the book, why never mount. Why you say Jacka to the book? Why you say Jacka to the book? Zambia, I will go. If I do, welcome million people. Walking one of them. Now, Gumaya, if I do one, Aquamian people. Yawa kwamia, waka wana Jakarta.
ebe anyị chukwu ebe anyị chi meleze odogwu ebe anyị chukwu nwa akpala akwụ odogwu egwugwu ọbụla bịa na Mosman Club ọka nwanyị na-echi a ebe anyị chukwu nwa ebe anyị meke na-eyi ebe onye nwere gị nwere mmadụ akwa mịa ọka nwanyị na-echi a anyị na-echi akwụdo odogwu ọ bụrụ odogwu na agbasiri ike ọ bụrụ na nwoke nwere obi eji eyi ego eji akwa mịa ndị Igbo ebe anyị chukwu nwa onye na-ekwu okwu ya ebe anyị chukwu nwa odogwu rụrụ kọmpili debe onye nwere ihe nwere mmadụ maka na odogwu rụrụ kọmpili ife ọkpọrọ kọmpili ya na St. Victor Global International bịanụ ebe ọ dịbute ego ebe anyị chukwu akwa mịa ndị Igbo onye nwere ihe nwere mmadụ maka na odogwu nwere charity foundation maka na nwoke gbasiri ike maka na ibe na-eme ka eji ekwu ya ebe anyị chukwu nwa akwa na ndị Igbo odogwu oke nwa na Jakarta mmadụ oke ji eje obodo ịbaghị nwagbala akụ na nwanụ egwu eke ndị eyi ịbaghị dochukwu nwa akwa amịa ndị Igbo ogwe na-ekwu okwu ya na Jakarta Indonesia pọwa wakpala akụ na nwa nwata itu elu ugo na nwa na nwale ya akwa amịa ndị Igbo ọ sị m mụkene ezi nna mụlị ya n'awọ anyị rochukwu nwa ya bụsa Chris wee geluo mekeneyi aka Ogoke onye nwere igi nwere mmadụ Ogoke mmadụ ka na-ekwu okwu ya akwa mịasị nwoke na-eyi dabezi na nwere ya n'ahụ akwa mịa nwa mala akwa odogwu onye gbanyere Rochukwu ọka nwa na Jakarta onye nwere ege nwere mmadụ gbanyere Rochukwu mmadụ nwoke si m kene ezi nne m ya nawa na bụ ụzọ wee geruo ya bụ ezi mami anụ na m ụlọ m nyelile aka nwa ya anyị Rochukwu nwa akwa mịa ndị Igbo ọkpala akụ n'okwu ewu ijelebịa iwojele Jakarta egbo dibute ego anyị Rochukwu nwa nwachimelaza na nwa anyị gbadu oke dị ije obodo anyị Rochukwu nwe akwa mịa ndị Igbo ọka nwa na Jakarta bọsị mụ kene barista wee geluo barista Titus wee geluo nwanne m ịnụli abịa barista bịanụ Titus wee geluo mmadụ oke ji eje obodo onye ọma barista
wadu oke jibili voye zulu kona menu ona very aro ijalabia ono ma barista owo ile gogu ya na mbo wani na maka na kwa mmadu keji aka CEO Government Investments Ogala Pariso wale ki wale mmadu egwu ajama mmanwu akwa mi asimu keleyi oke wani donechi a egwu ajama mmanwu ndị ego na-erubeli isi ondi jeli donechi a ndị bara na nwa everybody bute nwa ego na-erubeli isi wachi balaza na nwanwe ndị bara na nwa Ibalaku na nwanne ya ndị ego na-erubeli isi Dijitu elugo na nwa keneli mula ndị bara na nwa Akwami ndị Igbo ndị ego na-erubeli isi Wachitu elugo na nwanwe ndị bara na nwa Akwami ambekele ihe ndị ego wewewe na-erubeli isi Onye nwere igi nwere mmadụ ndị bara na nwa Aka na ọkwa mmadụ keji ojo Oye bayi chukwu mwe Oke nwani dode chia Akwami ambekele ihe Ọmọ wegelu mekele ihe wewe Igilige go n'obegwu malimu Wegelu ọgbalaku na nwa Onye mana ga gbadodegwu egwu egwu Onye ọma wegelu Akwamia ọka nwani dode chia Ọgbalaku na nwa Arụsi egwu n'obegwu malimu egwu Igilige go n'obegwu jama mmanwu Tuwo kemu alusie kuweku mmanwu egwu Igilige go n'obegwu simili bagwete Arụsi n'agwụgwọ Amaji aka wa wole guo egwu egwu Lawa ya nebili egwu aja na mmanwu Onye ọma Akwami ya Oye baiju wegelo Wabalaku na nwa Wadu oke jeje obodo egwe Oke nwani donechi a ewo dibute egwu Weyi mekele yi egwu aja ma mmanwu Kaije kene onye ọma Jeku wegeluo Jeku odogwu Jeku wegeluo nne ya Jeku odogwu Iba isi mụ kele yi Akwami ndị Igbo Oke nwa na Jakarta Ya si mụ kele yi Jeku nwanne m Onye ọma Jeku odogwu Onye weligi welibe egwu aja ma mmanwu Iba iju wegeluo Wasi mumu kana Yesu wani ya kachi Ya kachi wegeluo egwe Jalabia Ya kachi wegeluo Aisi mukanu numu Igilige Igwego Ibalaku na wanu egwu aja mmanwu Onye ọma ijuwe Wabalaku n'egwu egwe Jalabia Akwami ndị Igbo n'egwu Wabalaku na nwa onye malege mali mmadụ Akwami igwe ego na Jakarta Beselige mwadanu Egwe moto ka mma Emalege malodegwu Oji mote mwagomenu Ayi chukwu nwa Wabalaku na nwa Ayi chukwu nwa Oke nwa na ọgbasilikeru Ayi chukwu nwa bịa Ijalabia Ayi chukwu Oke nwa nwa ya Onye malege mali mmadụ Ụmụ ya mlodegwu Mota ayi chukwu nwa Ayi chukwu wegeluo Na budu akomili
akwamia ndị Igbo n'egwu nwoke nwa na Jakarta ego ga na agwụragwụ egwu akwamia nne m ogbe gete yi onye mara ego nwale mmadụ alịsị egwu ọgba ego ọnụ ya hụrụ ya bịa odogwu na nwa ya kana tuhu dike na bo yo ma engineer tuhu dike onye malege male mmadu ayi tuhu ma gelo asimu kenu mbalebia ayi na e kanalia akwa ndi Igbo dogwu oke wana Jakarta ebo di butere ayi meke na iye wewe ayi na bomo na wewu ayi na bomo na wewu tuwe biligego na bewu jama mawu ayi de kene doctor nyakati ya kachi nwokoro onye nwere igi nwale mmadụ ọka nwa na USA onye nwere ege nwale mmadụ dọkịta onye kachi nwokoro ọka nwa na US wakpala akụ na nwa mmadụ oke na-eji obodo egwe ọgwa na ayitu nasi mukerunu mmanwewe ijele ayitu ọka nwa na Jakarta odogwu akwamia ndị Igbo mbelekpa na bubu eko mmiri ọgala waweli iko mpele kalịa odogwu ndị ọbala ọgọrili nne ndị ogweli mozi akaliga egwu ijele bịa onye ọma ichu akwamia ndị Igbo odogwu oke nwa na Jakarta onye nwale ya nwale mmadụ n'ụwa anyị bịarụ anyị na-egbo ụmụ na-agwụ egwu anyị bịarụ anyị na-egbo ụmụ na-agwụ egwu anyị chuo akwamia na-egbo ụmụ na-agwụ egwu ọmụ anyị amụrụ mmanwụ wọrọ ọmụrụ odogwu wapụtazi anyị chuwe akwamia na nwoke dị ihe ba Jakarta ebe onye na-ebute ego egwu ndị omele ọgọ ka nlakalio ndị ogweli moto ka nlakali anyị chukwu nwa anyị eze ụmụ ogologwu egwu ekene iyi ọwa onye ọma akwamia epistriad igwe egwe na Jakarta anyị ekene iyi ọwa onye ọma anyị chuwe ọ sị m mụ kene Pojinya Rafael Okele Oka wana Port Harcourt Injinia Rafael Odogwu Kanwa bala akụ na nwa anyị si muka na-eyi anyị chukwu nwa akwamia ndị Igbo odogwu ego udu eko mmiri ndị Igbo odogwu ego na-ekele mmiri onye nwere iyi nwere mmadụ anyị chukwu nwa anyị na-eme mmụ na-agwụ egwu aja na mmanwụ biliga ego n'ebe egwu ji ama mmanwụ anyị chukwu mmeke na-eyi na-egwu marịmarụ wawa ijalabịa akwamia ndị Igbo odogwu na Jakarta oliego n'ukego ubeko milikizi epistriad ọgala igwe ogo na Jakarta akwamia egwu eji ama mmanwụ arụrobi na-abụ ijalabịa anyị chụọ ọgbala akwụ na nwa egwu eji ama mmanwụ ijalabịa
akwamia ndị Igbo mmadụ ọka dị ibi ewu elebio odogwu si mụ kene ndị presi ya ndị nwacha ya eli oke olili n'ime jakata odogwu ịgbala akwụ na nwa n'ime jakata odogwu ewu ijelebia efisiredi odogwu onye ọma efisiredi wakpala akwụ na nwa egwu eji eme mmanwụ adụrụ obi na akwụmụ anyị ga-ekene anyị chukwu nwa akwamia ndị Igbo oke nwa na Jakarta ọsị mụ kene ndị presi yanụ ọdịbancha ya eli oke olili n'ime Jakarta ọdịbancha ya eli oke olili n'ime Jakarta odogwu ijelembia anyị ga-ekene onye ọma Iziki onye afọ onye ọma Iziki odogwu Iziki onye afọ na mma ekene aka onye ọma mojo mma ekene onye ọma mojo odogwu bezi mmalechia nwakpala akụ na nwa onye ọma mojo odogwu bezi malechi odogwu egwu ekeleghị ọmọka chitu ọma mojo odogwu egwu ijelebia ọmọka chitu nwakpala akụ na nwa ọka nwa na Abia steeti ama ekeleghị ọmọka chimeke na-eyi egwu nwoke nwa na Abia steeti bịa nụnụ anyị si mụ keneyi onye nwere iyi nwere ifenu anyị si mụ keneyi onye nwere iyi nwere ifenu egwu ijelebio egwu anyị eme mmanwụ mmadụ oke na-eji obodo egwu ka anyị jee kene ụzọ ọma ofu egwu ọka nwanyị Imo steeti ọnọzikwa ụzọ ọma ofu egwu ọka nwanyị Imo steeti bezi mmalechia enwede ajụta egwu ụzọ ọma ofu egwu nnọọ bezi mmalechia onye nwere iyi nwere mmadụ eriwa mgbara mekeneyi ụzọ ọma nwanne m nwadịrị gbala akụ na nwa egwu anyị ga-eme mmanwụ babụ ndị ego na-erubeli isi onụwa nwodị chibelaza na nwanuwo nwodị nwere obi ego elili ego eli ụzọ ọma efe gbue nwata ibelaza na mmụ kenelie nwodị chike elugbo na nwo babụ ndị na-abịala egwu anyị mmeke na-eyi egwu anyị mmeke na-eyi egwu akwamia ndị Igbo dogwuo ubeko mmiri ndị Igbo dogwu ego nnọọ nwoke nwa gbala akụ na nwa na-ekelele nne mmadụ oge na-eji obodo egwe mmadụ oge na-eji obodo egwe anyị ga-ekele onye ọma Sauti na China onye ọma Sauti na China bịanụ Sauti mekeneyi ọka nwa na China bịanụ Sauti mekeneyi ọka nwa na China bịanụ onye nwere iyi nwere ifenu egwu anyị ga-eme mmanwụ anyị si mụ keneyi ewe akwamia si mụ kenu akwamia ọka nwa
gbala akwụ na nwa oke nwa na Jakarta odogwu jeli Jakarta bujele woro nya kpọrọ mmanwụ ọsọmọdé apịara egwu akwami ame kede yi egwu ọgala maka nwa gbala akwụ na nwa onye ọma akwami anụnụ onye nwere iyi nwere mmadụ ego ga na-agwụrụ agwụ nne m ego mmiri a na-agwụrụ agwụ ego gị igwe ego mmiri a na-agwụrụ agwụ ugbu ego mmiri mee kede yi ịma na mmiri a na-akọrọ n'ite ugbu ego mmiri ịma na mmiri a na-akọrọ n'ite n'ụwa onye nwere iyi nwere mmadụ akwamia mee kede yi egwu akwamia mee kede yi egwu mabala fodogwu egwu akwamia na mọmụ na egwu akwamia na mọmụ na agwaluo ihe akwamia na mọmụ na agwụyo kama na Jakarta bịanụ alụsi ewu ndị mọmụ na igwe egwu mabala na nwa egwu ijelebịa onye tụọrọ dị etewa n'ọjị egwu ijelebịa tụọrọ ete bịa akọ ijele ime ọjị na lele egwu kama gbala fodogwu akwamia mee kede yi egwu moto ọgbanụrụ onye nwere iyi nwere mmadụ nwatibele zodogwu alụsi ego mee kede yi egwu anyị ga-eme mmanwụ akwamia ndị Igbo owe na-ekwu egwu ya na ndị Igbo niile maka na enwere ike nwere mmadụ maka na ibe na-eme ka eji egwu ya pawa moga ni kenetu bezi Malaysia ndị gbala akụ na nwa moga kenetu bezi Malaysia oke nwa na Abia steeti moga ni moga na yi egwu oke nwa Abia steeti bịanụ mmadụ oge na-eji obodo egwu moga ni moga na yi egwu mara marụ ngwaba moga ni kenetu egwu mara marụ ngwaba oke nwa na Abia steeti bezi Malaysia ebo di bute ego moga ni meke na yi ebo di bute ego anyị si muke lulu egwe akwamia si muke lulu akwamia si muke lulu anyị nwanne m anyị wegeluo anyị odogwu anyị owegeluo nuo ọkọlọbịa anyị owegeluo nne anyị owegeluo nu na mma ekene ihe ọ bụ anyị wegeluo nwanne m ndị esi m kene osi odogwu kagba na agbanyanwụ oke nwa na Jakarta onye ọgbọsi ji udodogwu egwu dewewe m ụlọ ọgbabịa anụnụ oke nwa na anamụ agba na agbanyanwụ mgbe ekele yo anyị si mụ kene yi anyị wegeluo anyị si mụ kenu anyị wegeluo onye nwere nwere mmadụ anyị wegeluo onye nwere amala odogwu ego anyị bịanụ anyị mmadụ oke na-agụla egwu ego onye nwere igi nwere mmadụ anyị nwanne m onye nwere ọgọnye mele egwu anyị nwanne m onye nwere ego nwere mmadụ anyị nwanne m akwamia nwa mara kwụ na nwe oke nwa na Jakarta ama ekene yi
kedu no gesi mu kana innocent tu no so innocent tu no say aka innocent odogu innocent ebe na Jakarta ebe mekene yi innocent nwanne mmadụ oke ji obodo innocent mekene yi egwe ebe na Jakarta odogwu anyị si mụ kene yi anyị wee kedo anyị si mụ kenu akwamia ndị Igbo odogwu milakonite nwabala akụ na nwa uduakomili mmadụ oke na-eri obodo egwe anyị mmadụ oke ji biri obodo egwu anyị debe mmanwụ anyị mmekere yi anyị ji ekele onye omebuka ebuka stelọ nwakpala akụ na nwa onye omebuka nwanne m na mmekele yi onye ọma stelọ ebuka oke nwa na Jakarta mmadụ oke n'ibili egwe jelebịa ebuka stelọ n'odogwu ego mekere mmanwụ wabụlọ gbagbo egwu ijelebịa na mụ nne m egwu malimarụ alụsị ego nne m egwu malimuo alụsị egwu mmanwụ anyanwụ tata bụla egwu anyanwụ tata bụla ahụ ya ka mụ na-agwụ egwu n'ime studio mmanwụ dịba yi nne m egwu malimarụ egwu anyị debe mmanwụ anyị ji ekele onye ọma isi mmekele yi isi na Jakarta mezi Jakarta odogwu enwedibute ego oke nwa n'Owerri n'Imo steeti isi mmekele yi egwe oke nwa n'Owerri bie Imo steeti odogwu ọrọwa mụrụ odogwu mụta n'osisi bịa mezi Jakarta enwedibute ego amata isi mmekele yi egwu anyị ga-eme mmanwụ anyị si mụ ga-eruru ewe ijilige anyị osi mụ ga-eruru ewe ijilige ihe ole ma ọ bụla wewe na-egbo anyị na-eme ọgbọ na wewe juo ele wewe anyị na-eme ọgbọ simili gbagote ijilige na-emegwu ya ma mmanwụ akwami abagere yo newo akwami abagere yo akwami adebo kam na kwa nebu mari maru kwa ijalebe aije kene oyo bugoju ya bugoju wonwe oyo masire to mekele yi ugoju wonwe ekele sineto biarunu mmadụ ka na-ebịa onye ọmụgoju nwa gwọ mezi Jakarta nwakpala akụ na nwa na mmekenugbo ndị gbala akụ na nwa nuwo ndị nna abịala egwu ndị akụ na-erubere isi ndị nna abịala egwu ndị ego na-erubere isi ndị egwu tuo anyị ji ekele onye ọma Henry eru ọkalue mekene yi oke nwerugwu steeti odogwu eru mekene yi eru ọkalue oke nwa na Jakarta ndị gbala akụ na nwa odogwu erugwu steeti bịanụnụ ndị gbaghị mekelu egwu anyị eme mmanwụ araeze mekelu mgbo egwu anyị eme mmanwụ tuwo ijelebịa mmụba na mụmụrụ mmanwụ ndị gbaghị mmụba na mụmụ
arobi na ko amata lo tulo sogidi alusi egbo nwa wa na kwa deba ne mo mu mo waru gilo uja na turo mu gidio debo ne mo mu mo wa uja na turo dike ijalabia alusi egbo deba wa ya mamma ayi tukunwa ayi odogwe akwamia ndi odogwu oke wana Jakarta ngese mukana Dr. Dola Jiwa oke wa president Maduoka Njibia Dr. Dola Jiwa Ndibo ayi chuusi mukanei egwaja mamma ayi chuusi mukanei ayi wegedo oka wana Jakarta wabala kuna nwa akwamia ndi Igbo wati meleze na nwa ya gugu akomili oka wanu moya onye wali yi nwele mmadụ ayi chu nwanne mo owa ayi chugunwe wasi mumu kene ya bizu chugunwe obalaza mekene yi oke nwana honko wabala kuna nwa obalaza mekene yi wachi tuelugo na nwa obalaza odogwu ijelabia ayi si mukene yi ewe akwamia ndi Igbo oke wana Jakarta wachi tuelugo na nwanu egwu aija mamma aija kene Vice President Barrister Uchenna Otio Barrister Mekenei oke Uchenna odogwu Uchenna Otio Vice President odogwu Amekene nuo Wadi balaku na nwa Amekene nubia ijelabia ayi si mukenu nuwewe akwamia ndi Igbo oke wabalaku na nwa nuo Ubekomili mekene yi ewe yego gigbo ego mili ala agwụragwụ igbo idema mmanwụ anyị ji ekene Obinna Joseph odogwu oke nwa na-agba oke nwa Obinna bịa Obinna Joseph bịanụ oke nwa na-agba na ekenelele ayi si mukene yi egwegwegwe mmadụ aka anyị biri obodo na-agwa egwu m arobi na-agụmọ ayi chuwe yesi mukene yelari chuwe enyi ọma iwayi mekele yi yelari chu mekele yi ewa itu Muhammadu kene okwu ya enyi ọma oke wana Jakarta wabala ku odogwu egwegwe ijelabia anyị ji ekene Uchenna Kompas wawelego na nwa Uchenna Kompas oke nwa na Jakarta wawelego n'ụwa anyanwụ
Uchenna nwanne m Uchenna kọmpasị odogwu ọkewa na Jakarta anyị si mụ kelu akwamịa bekele ihe wewe ugwe komili ndị Igbo ọkewa gbalakụ na nwa igwe ego mmadụ oke ji ije obodo egwe anyị ji ekene Chief Ọnụmakalụ nwa nwere ego na nwa enyi ọhodogwu ọkewa na mkpa ise Chief Ọnụmakalụ na mba ekele yo ọkewa na USA nwabalakụ na nwa egwu njelebịa ndị gbalakụ na nwa anyị si mụ kerunu mmanwụ igwe anyị ji eme mmanwụ anyị ji ekele Loris Nlewechi ọkewa na Jakarta onye ọma Loris odogwu Olamide na Jakarta ọbalakụ na nwa egwu njelebịa ọgba mmadụ oke na ibili ọ dị gbalakụ na nwa egwu anyị ji eme mmanwụ anyị ji ekele Abeze odogwu Abeze Assassin n'Istanbul ọkewa na Turkey ndị gbalakụ na nwa ịgbanye mmadụ oke dị ije obodo egwu anyị deme mmanwụ Adaeze mmakeruru egwu anyị deme mmanwụ anyị ji ekele Kelechi ya bụ Kelechi emeli ewe ọkewa na Jakarta bọdị nwere obi ejeli ihe ga-eli anyị ji ekele Uchechu Ichendụ odogwu Uchechu mekele ihe egwu Uchechu Ichendụ bịa nụnụ egwu anyị ji eme mmanwụ anyị ji ekele Ogechuwe Gengi Mogeze odogwu ọkewa na Obibi ndị gbalakụ na nwaanyị anyị si mụ keruru egwu anyị si mụ keruru egwu bie ịbanye mekele ihe egwu ịbanye mmadụ oge dị ije obodo onye ọma iduwe ọkewa gbalakụ na nwaanyị akwa amịa ndị Igbo